abakọrụ egeru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwalụ mma ekwu abịagba ma ihe eriri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị gbamara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Mọnde bụ abalị 27 nke ọnwa anọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ orie mma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara mma ya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo lami ya malụ ahụ nwoke ekwete na ahụrụ nwoke ama m na dịka m nọ na-ajakịrị onwe m Clara nwoke ọcha na-atajiri m anya mana anya ọbụla ogbenye na-arụ ọgaranya ọ bụ nkiri ka ọ ga-ekiri ya highest ị ga-anụ abụrụ if not for one thing. Uche aha mpọ gị n'ọnụ n'ụtụtụ a biko I'm not happy with you. Kedu ihe mere nji na-ajakịrị onwe gị na-ama ọsọ maka na nkwa niile i kwere mụ na m ga-ejiriri igwe ahụ ọgwụ na m agba ya agba ma pụrụ ya apụrụ. Clara, consider m gị. I considered you. Jụọ m ha iji mee egwu okwe ndọrọndọrọ. Achọghị ka i buru igwe ahụ gaa akpa akụ ma gaa mebe onwe gị. O nwere ka ọ dị. Ị hụkwara ihe omume ojezuru obodo anyị mere na akpa akụ? Chimo, ị hụrụ ka o si kpụọ ọkụ n'ọnụ? Ọ dara dum imagine na onye dị ka gị Nwaada Clara a na-elere Ada Mekisedek a na-elere ọkpara Mekisedek gị buru igwe na-enweghị courage buru ya otu a ịbịacha ebe ahụ gị ime gịnị? Mana Uche ị promisiri m ọtụtụ ndị ga-eche na ara ụwala gị ọgọdụ na ịzụtara ya afọ seat Uche adịmena m plan itige ya seat. I have planned with my team itige igwe ahụ. Achọghị m ka ị gaa ebe ahụ gaa mebe onwe gị. Uche si m na ijide ego. Onye asị ya mụ na taa otu ọnwa ahụ. Onye asị ya mụ na taa echi ọwa otu ọnwa ahụ. Uche ị na-emebe m too much. Ka na-akọ ihe ị na-akọ. Ụbọchị ọgwụla? Otu aka m ụbọchị ọgwụla ime ihe na plan. Today now I'm going to pay 3,000 naira to the glory of God. The highest payment in na-eme kemgbe m gbadoro ụgwọ igwe. Plan ga ahijishela m ụkwụ n'aka. A plan wula. I am tired. Mika ugulu ị na plan. Before na akụtu efu nke ụtụtụ ama akụọ ya bụ. Don't pay shishi that place o. Mgba bịa jide m. Okay. Bịa jide m. Ọwa plan is na plan is na. Gị shiwela ahụ ugbu a sị ebe ọzọ agagado oje zuru obodo. Na mgbe ị gakwa eme ya 1+1 wụrụ 1. Isi akwa bụrụkwa ebe kerie. Uche ọtọ hapụla ebe kerie. A plan is that with me. A plan is that. Nkwa na-ekwe gị tupu ọnwa a na-agụ. Tupu ọnwa a na-agụ. Mee ndidi. No the rush life. Oji ka agbakwuru ọgụ amaghị na ọgụ bụ ọnwụ. Anaghị abụ ụwa abụ. Ị ga-eji ya nwayọ. Ị ga-eji ya nwayọ. Ndị m shebu igwe ahụ aga. Mana ikwere m nkwa na m ga-ebu ya aga. Mana ọ nwere ka ọ dị. Iwu ya ojezuru obodo anyị mere na akpa akụma. Ọ kpụrụ ọkụ n'ọnụ o. Ojezuru obodo onye ọbụla bụ moto bịa. Gị Clara nwoke ọcha kedu ibe igwe abịa ebe a. Hapụ mmeburu igwe m bịa. Hapụ mmeburu igwe bịa. Nke ahụ ị na-eme ihe emekwala ọzọ. Achọghị ka ọkọ nku anya rie m. Achọghị ka ọkọ nku anya gị rie m. Gị nke eriga m Uche. Ka m gwa gị ya. Ahụchakwala m ihe ị gara ebe ahụ ga mebe onwe gị. Lekwe gị. You know? Lekwe gị. Eweta aṅara taa. Ga-echere 5 chee na ndị akpa akụma ahụ ya gị. Aṅara onye ọbụla na-ewere 1. Uche. Gị dị ga aka buru 5. Otu a ka enye gị mmanya. Nyewe Uche ru na tọnụ gị ga-etere 5 kwa. Ọ dị ego. Mebewe onwe gị. Ka ọ dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ tupu anyị eme ka ị nụrụ ya bụ isiokwu anyị ga-elebake n'anya na nke ụtụtụ taa anyị chọrọ ime ka ọha na eze na-ege ntị mara na ojezuru obodo anyị mere n'obodo akpa akụma bụ nke dị na kansụl ime obodo Owerri North nke steeti Imo nwunele ọ magburu onwe ya. Ọ gara sịrị m werere m. Ndị akwa akụma ọ bụ na o ndị akwa akụma anyị na-ekele ụnụ n'ụzọ pụrụ iche. Anyị na-ekele onye eze ụnụ His Royal Majesty eze ọnụ egwu nwoke. Ụnụ agbabiela mmiri. Ihe ka ogene. Ihe ka ogene. Uche hụkwara ndị ndom ha. Chineke hụkwara ka ha ji jikwacha.
nwekwara ndị eze ya na nwekwara onye eze ha na ndị yi na-eze sachi ndị ya na-eze sachi ndị ọma nwunye eze onye ukwu na onye nta bụ ndị obodo akpa akụ ma anyị ọbụladị onye nke rụọ n'anyị ọrụ ejent ọnụ egwu nwoke ọkwa aha ya anyị na-ekelekwa gị n'ụzọ pụrụ gị na iche ụnụ agbalịala ndị akpa akụ ma ndị dị ka ụnụ ya akọla anyị ọbụladị ndị nke ahụ kọrọ ịgba ihe ka ọ gele ndị ọma akpa akụ ma ihe akpa akụ ma ihe ọ dị ebe wee bere ya n'oge na-adịghị anya n'ụbọchị Wednesday na-abịa abịa ha ga-awecha ebe a n'ụlọ mgbasa ozi Eko FM anyị agba ha ajụjụ ọnụ gbasara njirimara obodo akpa akụ maka unu wee nwee ike nụrụ maka obodo akpa akụ ma unu ga-anụ maka ihe ha na-asọ na nke ha na-anabata njirimara ha omenala ha ihe mere akpa akụma ji wee bụrụ obodo mere gịnị pụrụ iche ọ wee ko na-eme ya ịma ọ dịla ada ọ wee ko ọ na-adịghịla adụ gị ma ihe ị na-ege o mewa shishishishị na you sabi wetin you dey listen wee bụrụ ya ọ dị n'ụtụtụ a na-abịa ịbịa gbugbo oge ọbụla anyị chọkwara iji ohere a kelee onye nwe ụlọ mgbasa ozi Eko FM Clan Chief Ọkammụta Chimezie Kingsley Ebubemba Ikedoro na lọlọ ya ọdụkọ na mba anyị na-ekele ụnụ n'ụzọ pụrụ iche ndị siwere ya na-agbọ ime ewezuga ha echeghị m na nke a ga-enwe isi anyị na-ekelekwa ndị niile na-ekwu ekwu n'ụlọ mgbasa ozi Eko FM ndị staafụ anyị onye ukwu na onye nta ndị midia anyị na-ekele ụnụ n'ụzọ pụrụ iche ndị gbara mbọ hụ na ya bụ ihe omume anyị bụ Oje Zuru Obodo ọ gara nnọọ sịrịrị m werere m ụnụ ga-adị ka echi maka na echi anaghị agwọ wee bere ya n'ụtụtụ taa anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro ọkpụ n'igbu oge ụlọikpe na-egbu ịchabi ikpe otu pati African Democratic Congress igbu oge ụlọikpe na-egbu ịchabiera ndị ikpe ndị otu pati ọzọ na-ekwu maka ntuliakaelu praịmarị ha na-ekwu maka ego ole ha ga-eji ere tiketi ha otu pati African Democratic Congress amaghị ebe ha kwụ akwụ rukwa ugbu a ụbọchị na-aga mere ọtụtụ ndị mmadụ ji wee na-ajụ ajụjụ sị unu chekwara na ndị a ga-eso azọ ntuliakaelu afọ 2027 ịma ikpe a dị mkpa na agbapụrụ ya ọsọ chabie ya kekwenye eji prolong ihe a enwekwana ihe m hụrụ ekwesị iji na-epro maka na ndị a so na ndị ihe a chọkwara iso azọ ya bụ ntuliakaelu achọbiera ha ikpe ozugbo amarakwana ebe ha kwụ akwụ ji nke gaje n'ubi na ji nke gaje gịnị n'ọba mana leenu ya ma onwe ha arrange within them ịma achabie ihe ugbu a ha marazi otu ha si ahazi onwe ha mana nke ugbu a in fact it's confusing them too ike gbọrọ mere anyị ji ajụ gị bụ onye na-ege anyị ntị n'ụtụtụ a sị gịnị ka ị chere mere ụlọikpe ji egbu oge ịchabi ikpe a ka ihe si aga n'ụlọikpe ka ọ dị ugbu a ị chere na otu pati African Democratic Congress ga-eso na pati ndị ga-azọ ọkwa na ntuliakaelu afọ 2027 ị chere na otu pati African Democratic Congress na ha ga-eso na ntuliakaelu afọ 2027 maka na o ruola ịjụ ya otu pati dịgasị iche iche alaịnchala ha out apụtachala ha mee ka ọha na eze mara ego ole ha ji ere tiketi ha mgbe na mgbe ha ga-eme ntuliakaelu praịmarị ha ahazichala ihe ndị a mana rukwa ugbu a otu pati African Democratic Congress amaghị ma ha na-aga ihu ma ha na-eme gịnị ha na-aga azụ uche gị sikwanụ gị na PDP ike agbala mere anyị ji wee sị ka anyị lebake n'okwu anya n'ụtụtụ a anyị nọ live na Facebook agawa ebe ahụ ga-akiriwe anyị ọ dị nnọọ ka ọ naanị gị bụ onye na-anaghị ekiri anyị na Facebook gawa Facebook iruo Facebook chọwa Eko FM 100.7 Eko FM ISIOKWU FM 100.7 gị kliki ya kiriwe anyị maọbụ gị dee naanị Eko FM ISIOKWU jiri capital letter dị nke a Eko FM ISIOKWU FM kliki kpam kiriwe anyị live zibatara anyị ozi ebe ahụ biko like kwa ma share ya anyị nọkwa na Twitter nọkwa na Instagram ọkwa Eko ihe ijikwa enweta anyị biko Twitter kwa ọzarịala ha na-azazi X anyị nọkwa na YouTube kwa ndewo wee bero ya kọdịla anyị la akpụkpọ akụkọ Vanguard onye ode akpụkpọ otu pati APC n'ala anyị bụ Ajibola Bashiru achịgbuola Atiku n'ọchị
maka ịrahụ ụra ebe ndị otu pati African Democratic Congress na-enwe ọgbakọ n'Ibadan nke steeti Ọyọ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị bịakọtara ọnụ n'ụdị opposition ziri m sị m bịa ọgbakọ ha n'Ibadan mana ajụrụ m ajụ ka Sowore kwuru. Otu pati YPP apụtala mee ka ọhaneze mara na ha ga-eme ntuliakaelu praịmarị maka ọkwa onye isi ala ha n'abalị 30 nke ọnwa Mee na-abịa abịa. Goal Enzo Fernandez ji isi nye akpọrọla otu egwu bọọlụ Chelsea kpọga ha na amamaka ikpeazụ nke iko FA Cup bụ akụkọ na-ada the blues na akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị obu egbe achịnama agbagbuola otu nwoke ọgbọ na-agba ọkada n'Owerri ma tọrọ otu nwata akpụkpọ foto o bu n'ọkada ya. Otu nwoke ọgbụ bụ egbe achọọla iji egbe ya gaa gbagbuo Trump na ndị kabinet ya n'otu ọgbakọ oriri ọgwụ akpọrọ gala dina. Ụlọ akwụkwọ ndị e nwere n'isi obodo anyị bụ Abuja ga-amalite ha agụmakwụkwọ ha dịka otu jikọtara ndị nkụzi n'ala anyị bụ Nigeria Union of Teachers ka chapụchara mfanye aka n'ụkwụ ha bagidere ozugbo Wike batachara na ya bụ okpu bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati Nigerian Democratic Congress bụ NDC ekpeela Peter Obi na Kwankwaso nkwa inye ha akwụkwọ tiketi ma ha bata n'otu pati ha dịka ọ fọdụrụ nwachọm ka ha malite ntuliakaelu praịmarị ha. Atiku adọọla aka na ntị gbasara ịkagbu ime achụnta vootu na steeti Borno, Benue, Plateau nakwa n'ọtụtụ steeti ndị ọzọ enwere na mgbago ugwu ala anyị n'ihi ọnọdụ enweghị nchekwa. Ndị obu egbe awakpola otu obodo na steeti Benue gbuo mmadụ 3 na-eru uju ọnwụ onye ha nwụrụ ma tọrọkpuo mmadụ 2 ndị ọzọ larie. Uche mmadụ na-ebe akwa na-egburu onye gị bịakwa na bịa tọrọ ọhụ ha. Naanị na Naịjirịa ka ị ga-adị na-anụ ụdịrị akụkọ dị otu a. Benue, asị m ndị mmadụ ka fọkwara na Benue. Mmadụ na-eru uju ọnwụ onye ya nwụrụ abịakwa m egene tọrọ ya larie. Egburu ha egbu lee ndị nke ọzọ m egene tọrọ. Na Naịjirịa ka ị ga-adị na-anụ ụdịrị akụkọ dị otu a. Ka ọ dị Atiku apụtala dọọ aka na ntị gba ọchịchị dị ugbu a na ha kpachara anya. Ị hụrụ ihe a ha na-achọ ịkagbu achụnta vootu na steeti Borno, Benue, Plateau nakwa n'ọtụtụ steeti ndị ọzọ enwere na mgbago ugwu ala anyị na ọ gaghị awa ọkụ. Na gịnị mere ha ji chọọ ịkagbu ime kampen n'ebe ndị a dịgasị iche iche? Atiku si nke a bụkwa ndọrọndọrọ ọchịchị ka ọchịchị etiti Naịjirịa na-achọ ime gịnị Igbo. Mana Uche ya the other side of it. Nchekwa anọghị ebe ahụ. Akagbuo ya Uche, aga m asị si ha kagbuo ya o. Mana Atiku si no. Akagbuo ya mara otu a ga-esi eme ma ha join another state. Uche ha isi ya. Ọ wụrụ ya nọ na ha join another state. Ọ wụrụ ị ga-aga na Borno ga mewe achụnta vootu. Benue atụga ndị mmadụ egbugo enyi ha. Achụnta vootu. Ka Plateau. Ọ nwere ka ọ ga-adị nọ. Ka ọ dị otu pati NDC Nigeria Democratic Congress ha apụtala kpee Peter Obi na Kwankwaso nkwa inye ha akwụkwọ tiketi ma ha bata n'otu pati ha dịka ọ fọdụrụ nwachọm ka pati a malite ntuliakaelu praịmarị ha. Uche ụmụdịkwa n'okwu ahụ maka na ebe achabibi ikpe African Democratic Congress ugbu a ka ndị hapụ nọ nga ha mege pelepele oge aga n'ahụ ha. Let them enjoy another one with the ụgbọ na-aga moving train join them. Ịma ọtụtụ ndị mmadụ anaghị agwala ha Peter Obi na-agwa Kwankwaso na Atiku na ụmụnne ya a ga-ejikwa pelepele otu a kpapụnụ na wing kpapụ ụnụ chọkwa na ụnụ ga-eso azọ ntuliakaelu afọ 2020 chọkwa pati ọzọ
otu pati MDC Nigeria Democratic Congress ha dị fully registered. ekpeela ha Peter Obi na kwamkpaso nkwa na ha ga-enye ha tiketi. Ihe ha chọrọ bụ come over. Just come over. Come and join us. Ụgbọ ebe a na-aga bịawanụ na ha enweghị party problem. Uche ya ọbụla ha join ugbu a party problem esu. Ama m ịghọta ihe m na-ekwu. Ọ dị ka nwere ndị na-esubara nsogbu. Enwere ndị na-aga eme ya wasu dete. E nwere ndị na-anọ na pati ahụ. Ị ga-enwe idenye isi otu onye buru ụlọ ga-akpọkpọ n'ụlọ ikpe si ya awụ pati nna m tọrọ ntọala ya. Wee bere ya ka ọ dị nwaanyị ọma ọ fọdụrụ ntakịrị ka agbagbuo ha Trump. Trump onye ọha ji n'abalị onye nke a nne ya si Mbaise ọ fọdụrụ nwa chọm ka agbagbuo ya na nso nso a. Gịnị mere n'otu ọgbakọ oriri ọwa kpọrọ gala dina emere na ọkwa na mba Washington ka ọ gịnị Trump nọkwa ya na ndị ọzọ ya na-ekpori ndụ ihe a na-atọkwa ekweghị ekwe aka ya ka ihe a nụrụ wodo egbe tatatam ndị agha mba Amerịka echekwa aha Trump gaidere ya otu a hụ na Trump pụrụ ebe ahụ na-enweghị ọkụ ọbụla mere gịnị kọrọ ya mana trọst Amerịka onye aka ga-ejide aka ga-ejide aka ejidere ya. Thank you. Trọst Amerịka ọwụ obodo yara ekweghị ekwe aka ya aka bifo ị na-anụ na jam apị nwụrụ na nwoke a. Thank you. kelee ya aka azụ ozugbo kamera ebe niile ime gaa na Trump mana ukwu oroma. Thank you. Kamera nọ ya. Yes. Ukwu mango. Thank you. Kamera nọ ya. Ukwu ọka. Thank you. Ị gaa na Amerịka kamera na wọta mana ahịhịa ebe niile nnụnụ na-efe n'eluigwe bụ kamera na-agagharị. Ewere kamera seta nwoke a ozugbo ka o si bata ka o si kpamkpamkpa ekweghị ekwe aka ya aka mere nji wee na-asị ị hụrụ ya bụrụ na ọ bụ mba Amerịka ka ndị Boko Haram ndị nka a na-eme ihe ndị a niile ozugbo njenụ aka karị kpara ha kemgbe esi ndị bandit ga-abịa tụrụ mmadụ 400 uche ọwụ nwata kwụrụ ha enwe onye gbara ọhụ a onye na-aga ihe ahụ ha na-anọkwa ọtụtụ ọnwa nọcha ọtụtụ ọnwa kwụrụ ha chịba ha ebe a chịbara ha. Ọ dị egwu ike agwụla mana ka anyị na-ekwenwara ma nwere ihe anyị ga-ekwute n'ụbọchị ụnyaahụ ka Enzo Fernandez ji isi otu a uche kemgbe e pụrụ anyị Jona n'ụgbọ akụghị ma ihe ụgbọ agawala Chelsea the blue for life for life we go the post we go the dangara we go the post we go the waka kikere we go the post amami na wata ka Iseda agbakọtara midfield ahụ yesterday ka ọ gbawa ya abụọ. Chinekele gịnị ka a na-akọ itinye ụkwụ pọm uche akụ ịhụ n'uduka speed ndị a ji na-agba bọọlụ ndị ma onye ọbụla ma otu egwu bọọlụ Chelsea ga-ama na ejighị ite bọọlụ mmanụ mana Chelsea ejighị oke pasịn ọ ga-emere nji ele Maresca na ụmụnne ya kedu ihe ị bịara itere bọọlụ mmanụ gbanye ya na net ka alawa ihe a bụ ihe Chelsea gbara yesterday ozugbo Chelsea anọrọ ha n'azụ ndị a na-akụ akụrụcha elu kụrụcha ala kete kpọkpọ itinye n'azụ Chaluba gba itinye n'azụ ga-ehụ ka Isedo Lavia ọmakwana onye nwụrụ anwụ ụzụ akwa ya na-akpọ pịawam echee na ụka wa abarị Enzo Fernandez ewere isi ka ọ magbuo mmadụ Enzo Fernandez ga-ejiri aka lekwa anya m irime nsụmọ ka Enzo Fernandez were isi magbuo mmadụ yesterday ozugbo bọọlụ ahụ na-abịa ihe nnọkwara cham ozugbo lee anyị lee final otu Chineke si eme ihe ya whichever way and by any means necessary Chelsea must wear medal. Chelsea has to have medal this day. Whichever way and by any means necessary Chelsea has to have medal this season. Ele ya jama Arsenal aga ya so. Ma bụ otu egwu bọọlụ Manchester United aga ya so. Ụwa na-eme ntụgharị o. Look at you. Ụwa na-eme ntụgharị. Ebere ya onye akọjọrọ ụbọchị ma chi na-eji ya nwune
like play gị kwa Chelsea ebu trophy dịkwa Chelsea o ike bịara wee bịara ya ka ọ dịla anyị na akụkọ Daily Post akpụkpọ de ọgbakọ ndị bịakọtara ọnụ n'ụdị opposition nwere n'Ibadan oge ka unu na-egbu ọ na-agaghị emerinwu Tinubu o ka otu pati APC gbara ya bụ ndị ahụ bịakọtara ọnụ n'ụdị opposition bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 onye bụbu onye minista n'ala anyị na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ bụ Yusuf Tuga apụtala kwuo na o nwere mmasị iso azọ ọkwa gọvanọ steeti Bauchi. Ndị agha ala anyị awakpola ebe ndị oyi ọha egwu terọrist na-ezo na steeti Kwara bukọrọ mgba ọgụ ha. 2027 otu pati NNPP ekpupụtala ndonye ukwu ha nye ndị bịakọtara ọnụ n'ụdị coalition ma dọọ Tinubu n'otu pati APC ya aka na ntị bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ya bụ ihe onyonyo vidio na-akọwa na ndị ọkpa egbe bandit na-epigharị n'ọhịa ndị e nwere na steeti Ogun bụ nnọọ okpokpo asị ọcha ka ọ bụ ka ndị uwe ojii steeti Ogun kwuru. Ndị ogbua rịpụ sabo karịrị n'etiti ndị ji eme ihe ejije Nollywood ka Jim Ike ji eme ihe ejije Nollywood kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na bịa sonyere otu pati anyị ka otu pati NDC gbara Peter Obi na kwamkwaso. Anyị adịla njikere inweta mmeri na steeti Kano ka otu pati APC na steeti Kano kwuru. 2027 ndị mmadụ ebidola na-akpanyere Atiku ahụ ọkụ si ya chara Peter Obi na kwamkwaso ebe ka ọ dị ọkpụkpọ oku ndị mmadụ na-akpọ ka Peter Obi na kwamkwaso jiri ọkọlọtọ otu pati African Democratic Congress jizi ọkwa onye isi ala Nigeria na nke esote ya akakwuo na njọ. This time around many people say Atiku jee nọdụ ala shift one jee nọdụ side ala hụrụ ihe ị na-eme ịmakata m ihe enye gị tiketi otu pati APC ọ gwakwala aghara gị pati ahụ. Thank you onye ọbụla chara gị masị gị mere gawa si ihe a chọrọ ndị a chọrọ ka ha jiri ọkọlọtọ otu pati ADC bụ Peter Obi na kwamkwaso akpọrọ ha okay. Thank you. As a Peter Kwankwaso, okay. They are okay with it. Thank you. Simple. They are okay with it. No bending corners. No bending corners. It's a straight talk. Oh, Diego. However, I will see Atiku. Jemaje do. Jim Ike jemi ihe ejije Nollywood. Ọ sị ndị ogbu a repo sabo. Akarịala ha n'etiti ndị ji eme ihe ejije Nollywood. Ndị osu imi ha ma onwe ha ị ga-anọ mmadụ esu oge imi ha ma onwe ha ndị ogbu arịpụ sabo ha ma onwe ha na ha akarịrị akarị n'etiti ndị ji eme ihe ejije Nollywood mana we dey listen we know the church ọ dị egbo ka ọ dị ndị uwe ojii steeti Ogun apụtala ha kọwaa ya dịka okpokpo asị bụ ihe onyonyo vidio na-akọwa na ndị ọkpa igbe bandit na-epigharị n'ọhịa ndị e nwere na steeti Ogun. Ndị uwe ojii steeti Ogun sị mba o akụkọ dị otu ahụ eriju ya afọ n'ọwashi ọcha na vidio ahụ n'oshi mba Kenya na osi na mba Kenya. Thank you. n'ọwụ na unu agwakwala ahụ ekwu ihe ahụ ihe ahụ ijọs ndị mmadụ na amaghị ọtara na mba o na-enweghị ihe dị like that. Ike agwụla ka ọ dị otu pati APC apụtala ha gwa ndị bịakọtara ọnụ n'ụdị opposition n'oge ka ha na-egbu na ha na-waste their time n'ọgbakọ ahụ ha gara aga nwee na Ibadan n'ọgbakọ a gara aga nwee na Ibadan kwa ya n'ọwa oge ka ha na-egbu onwe edo otu mkpịrị ọbụla ọ ga-amịta ike gbọrọ o wee bụrụ ya a
na-aga na-agakwa na-aga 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 na-agakwa ma a na-agarubeghị ebe a na-agala egili ije ka ọ dị lee anyị la akwụkwọ akụkọ Punch, akwụkwọ papa. Otu egwu bọọlụ Chelsea ejirila otu ọkpụ goolu ji merie otu egwu bọọlụ Leeds United na amamaka iko FA Cup, ebe ha na Manchester City ga-achịpụ ya na amamaka nke ikpeazụ, bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na asụsụ Yoruba rara ahụ mmụta nye onye ọbụla chọrọ ịmụta ka esi asụ ya, ka Woloshoyinka kwuru. Ọnụ ego eji azụta ji n'ahịa arịala elu ọjị na steeti Lagos, ebe ndị na-azụ ji ha ga-eri na steeti ahụ etiela ọpị ọkọ. Kwụsị na ịdị na-akpọ m onye Awụsa, ka Bishọp Matthew Kuka kwuru, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na akwana m makpara ihe mere m ji rịọ ndị mmadụ maka enyemaka ego, ka Blessing CEO kwuru. So naanị ịhụ na Tinubu nwetahara mmeri ka anyị ga-akwado. O nweghị ihe jikọtara anyị na ndị ọzọ ji ọkọlọtọ otu pati APC azọ ọkwa nke a ma ọ bụ nke ọzọ, ka onye ama ama n'otu pati apụga bụ Chinedu Obi Igwe kwuru. O nweghị ihe ga-eme ha n'ụwa. Ụlọ ọrụ NNPC bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala n'ala anyị arụwa ha ọrụ ọzọ, ka Obasanjo kwuru. Thank you so much. Ọ dịkwa mma na o si n'ọnụ onye dịka Obasanjo na-ekene pụta. Ọ dị mma na o si n'ọnụ onye dịka Obasanjo na-egene pụta. Obodo chọrọ ịga n'ihu garala ego mkponye aka fuel subsidy wepụ. Ndị a na-achị achị na nwụọ na-ete ọgbasaghị ha. Ego anyị na-emefu n'ihi ego mkponye aka fuel subsidy ewepụrụ, jikwanụ ya mezie refinery. No way. Meziekwa n'ofu. No way. Mana iburu microphone bunye ha, ha sị gị na ha na-eme nke ọma. N'ụdị ole individual dịka Dangote nọ na refinery, country dịka Nigeria enweghị refinery. Country like Nigeria, we don't have refinery. Anyị nwe nke na-arụ ọrụ. Giant of Africa. Ebe a na-esipụta mmanụ. Giant of Africa. Not even one is working. Ibunye ha microphone, ha sị na ha na-eme nke. In what aspect? N'ụdị ole? Mana ego niile ebigo ezuola iji lee ogodo otu arụpụta ya. Otu aka nọ na-agwa anyị mgbe ahụ nke nọ na Port Harcourt, in 6 months time, in 3 months time, a ga-arụpụtakwa, ọ ga-emekwa ihe o kwesịrị ime. Ọ dị egwu, mana ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-eme gịnị ka anyị ga-ekwute. Ike agwụla, ezigbote ike agwụla n'obodo anyị abụ Naijiria. Wee bụrụ ya ọ dị Igbo mgbọrọ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya, bụrụ ma anyị lọghachie nwunele anyị elebazie ya anya bụ igbu oge a ụlọikpe na-egbu ichabi ikpe otu pati African Democratic Congress. Amamme na aghọta. Anyị wee na-ajụ gị sị, unu chere n'otu pati African Democratic Congress ga-eso na ntuliakaelu afọ 2027 ka ihe si aga? Unu chere na ha ga-eso azọ ntuliakaelu afọ 2027? Kedụkwana ihe mere ụlọikpe ji wee gba nkịtị kemgbe isi na-egbu oge na ịchabi ikpe? Nke a bụ okwu anyị ga-elebake n'anya n'ụtụtụ a, n'ihi ya soro ibe gị gaa na Facebook ga-zibatara anyị ozi. Anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze, anyị arazie ya ka ọ dị dadarara, nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. FM 100.7, the fresh news people. Attention, Owerri, the new lawyer
amamina wata ihe karịa sị tụọ ya aka asọkata eze arụrụ ala anya etu ụbọchị ekpuru nkata n'ihu gba ya okwu anyị awụchala nwune kedu ihe chere mere ụlọ ikpe ji wee gba nkịtị kemgbe esi ịchabi ikpe otu pati African Democratic Congress bụ nke mere ka ya bụ pati ji wee nọrọ na gbagharịa rukwa ugbu a ọ gịnị na-eme ọ dị egwu ndị otu pati ọzọ na-ekwu maka ire tiketi ha n'ụbọchị ha ga-eme ntuliakaelu praịmarị ha mana nke ndị otu pati African Democratic Congress anyị anaghị aghọta ọ dị egwu mere anyị ji asị gị ichere n'otu pati African Democratic Congress bụ ADC na ha ga-eso azọ ntuliakaelu afọ 2027 ọ dị egwu ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị buli ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 4541014 0707 4541014 ma ọ bụ gị soro ibe gị gaa na Facebook anyị gazibatara anyị ozi ọ dị nnọọ ka ọ naanị gị bụ onye na-agabeghị ebe ahụ gawa na Facebook ihe ka ọ gịnị go there move irute na Facebook chọwa Eko FM 100.7 maọbụ gị dee naanị Eko FM kliki ịkpam kiriwe anyị live ọ n'ebe ahụ n'ụtụtụ a ụtụtụ ọma ndewo na mbụ achọrọ ikele unu ma ihe unu mere na Satọde ndewo n'otu aka ọ dịkwa disappointed ebe uche na-anọ you are becoming promise and firm ọ dị mma kpachara anya n'ụtụtụ a kpachara anya n'ụtụtụ a ọ dị mma bọtụkwa nsogbu ahụ nne ji nke ahụ ike ile anya ka m gwa gị hụrụ ihe a na-eme ndị ADC lee anya n'okpuru ihe ahụ nna anyị ukwu kwuru na-enwe ndị sendịrị ebe ahụ ka ha gara eji ihe ịdị shọ na aka federal gọọmenti anọghị na ihe a eji mebisia ihe mana ihe anyị na-ekwu ọ gaghị adịkwa mma ele 2027 ka ọ bụrụ naanị APC ga-abụ ndị mba ga-ewepụta sị ha nga agawanụ a ga-azọkwa ya azọ ebe Peter Obi na ndị otu ya ha lewekwa anya karịa tumot ha chịgoba agbafuo ebe ọzọ udo dịrị ya dịkwara gị nwoke ọma ịbọọla chi ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ mma na steeti Imo ụtụtụ ọma injinia Frank Uju ebelebe Chelsea ga-asụ medalụ this season yes uche one bottle for two of you one ball thank you ọ na-agbalị ala mmemme izu ụka ọhụrụ ọma nụ ndewo Karobi that is football uche anyị ga-emekwe ka anyị today anyị ga-eme ekpe anyị na-eme ya today yes anyị ga-eme ya Brentford okay no wahala so abịa n'isiokwu taa ịgwa gị eziokwu imega na ADC a na-asị ndị ụfọdụ ma ha ga-esi na ADC kpọpa pati ọzọ uche makwa ama na mgbe a mụrụ dịka ka mụrụ ibe ya mgbe gị na mmadụ mega ihe gị na nwoke ibe gị na-eti aka n'obi a gwara ya na enweghị eleghị ga-eme gịnị maka na ịmaghị otu o si wee kwado ịghọtara onye atọrọ ụjọ and ife ha gawa na pati ọzọ onye ahụ mere nke aha mee ADC mee ya Labour mee ya na PDP ga-ebikwado dị imekọ ebe ahụ mana isi ihe nọ nga aha wo ka onye ọla gbagodo tem ịghọtara mana ọ ga-awụ ihe ọjọọ na obodo a bagara na ọnọdụ gbalụ na ọnọdụ ọma nka na-eme ya na osi n'aka ndị INEC ha ekwekwala ka o si n'aka ha bido ha nọrọ nga ha mere nnọọ ka onye ọla nwee right zọọ onye ọ dabara n'egere ya win declare winner mana ha emena ka enwee ike dị franchise ndị ụfọ ịpụta contest ụbọchị taa mara nọ mma ndewo ya gaziere gị nọ na Facebook anyị ozi akakwala nkụ ebe ahụ na nke a si n'aka Samson Iziora ọsọ ụtụtụ ọma ndị nke m Uche na Clara na ya gaziere anyị nke ọma isi Chikwere street na-ekiri anyị si ka ikele anyị ya gazie anyị ahụ na nke gị azụ ka nnọrọ m onye a na-etu JP nnọrọ m isi obi nze nke kansụl ime obodo Owerri West nke steeti Imo
zibata ozi gị ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ya nwa anaghị aghọta na ha otu pati African Democratic Congress aka anyị ahụ na nke gị Christiana Osuoha ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara isi ohi zibata ozi gị si anyị abụọ anyị amakakwa na Chineke ya gọzikwa anyị ndewo anyị ahụ na nke gị Alabatus Collins ọsị great job Chinaka eji mmadụ ọsọ ụtụtụ ọma di na nwunye na redio ya gaziere gị nọ Bọlachi ụtụtụ ọma ya ụtụtụ ọma nwanna Bọlachi biko nwanna ihe na-ewute m na-ewu anyị niile ma ihe gbasara gọọmenti of Nigeria etu ma nke ala ya. Kedu aha gị gwa anyị aha gị nọ? Aha m bụ Dr. Engineer Goodman onye ụra emeneji ana m akpọkwara m ụmụechi Owerede. Okay. Erechi Lagos amannechi gara aga ebe m na-arụ ọrụ. Ndewo. So mmadụ m yọrọ ọwụ steshọn aka m na-anọkarị mụ na ụnụ na-anọ mmadụ m ọbụla. Ndewo. Ya ọ ga-adịrị nnụ mma ma Clara and Clever onye ọbụla niile ọ ga-adịrị nnụ mma n'aha Jizọs. Amen. Ya dịkwara gị mma. So biko ihe na-ewute m na-ewu anyị niile ebutechara akwụkwọ anyị amarakwa ndedo mmiri si afọ opi gbọkọrọ. Anyị jiri mara gọọmenti tupu alụ agha Naịjirịa adịkwa gọọmenti irubula aka ahụ mkpọrọ mboso a gọọmenti rubula aka azụrụchana ma ndị judishiarị ma ndị polisi ma ndị amị tiga na akpa nwụọ onwe ihe ADC ga-eme na nweta anything because ewerela ndị dum igi mesha nwe zaga ADC nwa na-edisọ ihe ADC ria kpebiri were nwe ike chọọ nwe ike wu anyị ike anụ ha PDP ọwụhụ ADC but economic ndị PDP ya leba ya bịa ka ADC ya leba all ya kukushimu to make sure. So here again, ADC nwetara azụ pa ụkwa mana that ihe na-ekwubula ka awụ ọkpọrọkọrọ ya problem na anya nsogbu let that Obi and the Panther so nwa hapụrụ ndị eji macha another party dị obula tụma ewu ojii ma chejila ndewo ka abụọ nchekwara ikwukwana ị ga-agbalị gbuo ya nkenke nọ mmanụ akara dị otu onye ratụ ibe ya ratụ Ịbọọlachi ụtụtụ ọma Ifeanyị ejimi nke onye ya gaziere gị nọ enwela n'ihe megala Naịjirịa ahụ iji gba gị na APC ewere ụlọikpe ala anyị ma polisi ma amị ma ihe ndị ọzọ ọ dị very unfortunate ihe mere ndị eji egbu oge na ụka oge galarịa ndị APC ime primary election and oge galarịa onwe ihe ọzọ ha ga-emezi so ha chọrọ ha ga-eme na ọ ga-agalarịa ha ọ dị very unfortunate ala ahụ ihe ndị na Naịjirịa ha tara eme ala practice democracy ya gaziere gị nọ ngwa na gbapụ ya ọsọ na Facebook anyị nwaanyị ọma na nke a si n'aka ambasadọ Abraham Emeka Eche ọsụtụtụ ọma Uche nwoke ọma na Clara onye ezi mkpọga ọ sị Clara o na ma nwakwala anwa ekwe ha ka inye m igwe ahụ ọzọ I should not accept the igwe again. Why? Why? Na naanị gị ambasadọ Abraham Emeka ọ naanị gị wọk wan ọkọwụ ndị ọkpọala niile na ha na wọk ịzụtara m moto ụgbọala ọ tata ka anyị bidoro n'obodo Ajambele gawa ambasadọ onye na-azụ moto na-ekwu okoto Ịbọọlachi nke a kụchapụla ọ n'ebe ahụ n'ụtụtụ a welitecha olu gị ahụ eli no Uche na Clara na Ịbọọlachi Azụbụike from Weta. Okay. Biko ayịyọ ka nna ya ndị oku ka nna ba ayịyọ nna ya na-akpọkwazi ya bụ oku ka ndị ọkaiwu anyị ka ọkaikpe anyị jọji ka ha nyere anyị aka ghara igbu demokrasi na Naịjirịa n'ụwa biko ka nna ya ọkwụrụ hụ na ihe nne nna ochie mere na-abịa ndị abịa na-eri ubi and another one ka prọfesọs ndị ga-abụ returning officers ka ha nerụkwana nwaanyị ahụ anyị etu o si rụọ ọrụ ụnụ ahụna na ọrụ ọlụlụ na Abia steeti people anyị ndị jọjis anyị jere n'aka biko ka a ghara ibu demokrasi nke ya bụ pati ọbụla Peter Obi mpa enwee gbọrịgbọrị na ya a na-asị na onwe ihe ndị na-akọ ọsịa na onwe ndị mmadụ na-akọ ọsịa si ekwuzina na onwe ndị na-akọ ọsịa ndị jọjis kwesịrị ịma ihe nye zọpụtakwana obodo a bụ Naịjirịa ka anyị kwuru tukwe n'ume ya gaziere gị nwoke ọma ike agwụla Meg Nwachukwu ọsọ ụtụtụ ọma ndị ọma na ihe omume anyị ji amasị ya nke ukwuu na o ji esonyere ihe omume anyị kwa mgbe
ọsị Chineke gọzie ndị ụlọ mgbasa ozi Eko FM anyị ahụkwala nke gị bere jimaima ọsị Uche na Clara Chineke gọzie anyị abụọ na anyị amakakwa anyị ahụ na nke gị Patrick Monica sị ka o kelee anyị na ụtụtụ ya gazikwara gị anyị ahụ na nke gị Nworie Friday ọkwa ya aha gị wụ Solution Global ọsị ụtụtụ ọma Uche na Clara Ambassador Maintain onwe ya aha anyị na-agaghị anụkwa n'ụtụtụ a ọsọ na wedon Ambassador ya gazie Uche onye adịghị ya njọ Uche bụ akpa onye ọbụla nya nke ya ọ dịkwa ka anyị gaa n'ihu n'ịzụ ọkpụkpọ oku n'ụtụtụ a maka na okwu a dị mkpa na etinyere ya ọnụ ịbọọla chie abọọla m chie Uche na Clara ụtụtụ ọma ụtụtụ ọma ọ na-abụ nnu olu ụlọ na-abụ ọ na-atọwu m atọwu eziokwu maka ndị na Clara ụnụ na-eme m ihe obi ọma mgbe ọbụla ndewo ma ebe m si akpọ ụnụ esiri m Amishi nke jiri Iseke na ihe ara lokal gọọmenti ebe a ka m nọkịta wee na-akpọ ụnụ ndewo na Anambra ka anyị nọ so ekwu iwepụtara ihe ndị a chọrọ ọrụ ka na-ebipịara ADC and ọnwa onye ọzọ na-eme ihe abụghị onye isi anyị bụ Tinubu maka o kwuru ya ekwula ọnụ ihe mmadụ kwuru ekwula ọnụ ọ na-eme ya aja ihe ọ tụrụ ya aja ụlọ ya bipụrụ ndị jere agatasị ụmụ ihe a ya pati ndị ọzọ ahụ so onye ọbụla onye ndị mụrụ anya ka azụ amara ihe a ji eme ha mee anya biko ọsụ na nwoke na nwoke gbara mmemme ihe dazi uche ha na-eme ihe ha gbaa mbọ pụrụ ha mgbere ihe ọbụla ha ji eme ka ha nwee ike ịzọpụkwa ụkwụ njem ndewo ya gaziere gị nọ nwoke ọma ịbọọla chi Uche nwa grama dị ka nka brodoyo ya gazie nọ brodoyo nwafọ obo I'm calling from Mechanic Village George ndewo Uche enweghị ihe dị mkpa labụghị ịhụ na a ga-enwe new gọọmenti come 2027 n'agbanyeghị onye ọbụ n'agbanyeghị onye ọbụ because ama m na a ga-enwerịrị ihe ga-adịrịrị iche na Nigeria ma enwe another person but ọ bụrụkwa onye nke a dịka aka na-anọ Nigeria gaji ịhụ etorobịa ji come 2027 so aga m alaiki ọ bụrụ all the parties ga-abịa together a na-asị hapụ iro dị n'ụlọ gala magaji agbagbute anụ alọwụzie amarụtala apụ ya ha ji anọkọ ọnụ gaja ahụ na alụrụ ọgụ alụtara Nigeria si happiness then emechazie ha kwuotala eshike position I see the brodoyo mafopo ya gaziere gị no brodoyo Uche onye adịghị ya njọ Uche bụ akpa onye ọbụla nya nke ya ọ bụ eziokwu na aha m bụ Uche mana ị hụrụ n'ụtụtụ a nwune onwe ya onye ga-anya m gosi na ọchọ ụba ọsọ ụtụtụ ọma Uche na Clara isi n'eke dị na-ekiri anyị isi ji n'aka na izuụka anyị gara nke ọma isi Uche hiwere otu pati African Democratic Congress na ome na ka ụjọ jide ọchịchị otu pati APC n'ọwa ihe mere ha ji chọọ iji ụlọ ikpe kpakasịa pati ahụ allegedly ọsọ anyị anaghị ahụ ihe edere n'ahụ aja can't we see the handwriting on the wall n'oberala obodo anyị abụ Naijiria akwa na-aghọta ọsọ Uche na ọ chọrọ ịmara kene ka anyị si eme ihe omume abụọ jezuru obodo maka na ọ chọrọ ka emee ya n'obodo ya ugbu a ka ị na-etete n'ụra obodo application ka nkụ ndị na-asọbmiti bịa n'obodo anyị bịanụ o jezuru obodo o nwezi oge ọ nọ festival ka ọ nọzi n'ogo ebe a na-eme rally mama na-aghọta ọtụtụ obodo nọ na-akpa anyị karakara mana anyị ga-atụ ya vote nke ọnwa na-abịa abịa Mee anyị ga-atụ ya vote ka ọ hapụ ịdị ka o nwere ndị anyị na-efevọ karịa ndị ọzọ o nwere obodo atọ ndị kacha akpa anyị ga-ewepụta aha ha na Facebook anyị sị ngwa ụnụ tụọ vote ndị nke votu ha ka ha nwawo ndị ga-emeri anyị aga ebe ahụ ga mee oje zuru obodo ịnweta ihe mere na akpa akụ ma Chineke
Uchano say akwa kuma people dey this thing though. This na akwa akwuru. Gini ka a na-akọ? Na akwa akpụrụ akpụ. Anyị chọkwara ije ohere akele ezigbote ọyị anyị Mike E. Nwoke ọminyo ha nyere anyị ihe onyinye kpọrọ aha ya gaziere gị nọ Mike E. Ahụchara m onye ukwu ma ha onye nta. Ma Prince Tochinat. Oke Igbo. Ịgbalịala nwoke ọma. Ndị ọma. Otu oku ka ịkpọ mmadụ n'ekwentị gọrọ ya ọfọ ụbọchị ọma gọrọ ya ọfọ ụbọchị ncheta ọmụmụ ọma. Ị bọọla chi ye? Bọọla chi. Abala mechie uche tụle nke Ande Clara. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma ụjọ jere na ọ bụ Ada Jizọs. Ndewo Ada Jizọs. Ndewo kwanụ. Biko okwu unu wepụtara n'ụtụtụ a. Anaghị m atụnye ọnụ na maka ihe mere eji chọọ ịtụnye ọnụ n'arụ. Ihe niile a na-ekwu kamgbe ma ndị a na-atụnye ma ndị a na-akụ ma ndị a na-ekwuda. Ana m afụ mkpụrụ ọ na-amịtanụ. Ihe na-achị Chineke nabatara ya ọsọ enyemaka. Anyị bụ ihe m chọrọ ikwu biko dịrị onye ọbụla. Ya gaziere gị nọ ka ọ dị ekwentị onye ahụ anyị chọrọ ịkpọ n'ekwentị gọrọ ya ọfọ ụbọchị ncheta ọmụmụ ọma ebewele ọ dị ka o buole ya. Ị bọọla chi n'ekwentị gọrọ ya ọfọ ụbọchị ncheta ka ọ dị ọ n'ebe ahụ. Alo? Ị bọọla chi? Ka ọ dị anyị ga-agbalị kpọghachie onye ahụ na ụtụtụ amara kene ma ọ ga-ebu ekwentị ya. Ekwentị ya ebewakwala ọ bidola dawa piom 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 bulie ekwentị gị yo piom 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 piom. Ọ dịkwa anyị na-atụ anya n'oge ebulie ekwentị ya n'ụtụtụ a ka anyị si kene ya happy birthday. Ị bọọla chi? Ọ ka nọ ya? Yeah, good morning. Ụtụtụ ọma. Ihe ọ bụ nwaanyị ọma chie nwa nkwọ ọkwa ya? Yes, sir. Happy birthday nwaanyị ọma. Thank you. Ka anyị yọpụọra gị mgbịrịgba. Happy birthday. Thank you. Ime onye si anyị kpọọ gị n'ekwentị gwa kene gị wish kene gị happy birthday n'ụtụtụ a. Ọ ga-awụ di m ọma. Ọ ga-awụ di gị ọma. Ọ ihe ị na-akpọ ya, ị ga-akpọ ya di m ọma. Akpọkwala ya ọga gị o maka onwe ya ọrụ ị na-amụ n'aka ya. Kedu aha o rụrụ ị na-akpọ ya? Kedu my sugar, my joy? Aha ụmụ ururu ndị a. Ụmụkịrịkịrị aha. Gịnị? My love. Weli olu elu na anụghị m ihe i kwuru. My love. Ọ dị n'obi. O wee bụrụ ya. Ọ dị gị n'obi love gị bụ ọfọ Igbo Godwin ọfọdụ ọkwa ya? Ọ sị anyị kpọọ gị n'ekwentị wish kene gị happy birthday ka ọ dị na-ege ntị n'ụtụtụ a n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7. Happy birthday nwaanyị ọma. Thank you, sir. Di gị ahụ o dere ọtụtụ ihe ebe a inweta ihe o dere anyị amaghị na di gị wuwele shoyi nka n'ide akpụkpọ. Ọ sị gị ma wo joy of his life. Ọkwa ị na-aghọta na ịhụnanya o nwere n'ebe dị ọgbụgbụ ya abụghị taa. Ọkwa ị na-aghọta na gị nwawo ngọzi ahụ Chineke gọziri ya na ọ na-ekpe ekpere n'ụwa ya ọzọ ọ ga-enwe gị nwa dịka nwaanyị. Ọkwa ị na-aghọta na ị na-elekọta ya anya nke ọma dịka nne ya. Ị na-elekọtakwa ụmụ ya anya nke ọma. Ọ sị gị happy birthday my love. Nwoke a hụrụ gị n'anya ọfọ Igbo hụrụ gị n'anya. Kedụkwana ihe ị ga-asị your love? Masị well, I thank God na Chukwu nyere m na Chukwu zitere mụ na ya abụọ. Okay. I really thank God. I bless the day that I met him. Chineke.
He's my love, my one and only. Child. Blessing from God. Oh my God. He's everything to me. I really thank God for him. There we happy birthday, no? Nwanyọma. Thank you, sir. Kedu egwu ị ga-achọ ka anyị kpọrọ gị n'ụtụtụ mana ka o doo nwere nke anyị bụ n'obi ịkpọrọ gị ọkwa maka esi agba ya ngwanụ ndewo ibutu ekwentị gị ugbu a ga enwe ike yọrọ egwu gị nụ gaa kwasiere ọfọ Igbo Godwin nri gbara ọkpụrụkpụ ịnụ. Thank you, sir. Ya gaziere gị kode ya bụrụ na ibutuola ekwentị gị o nwere egwu anyị bịara nnọọ wepụtara gị jiri nwayọọ yọọ ya bụ egwu ọ bụ egwu ụbọchị ncheta ọmụmụ gị yọrịa ya bụ egwu n'uju anyị lọghachie anyị na ndị ọbịa anyị anọrịwazie nọrọkwa ebe ahụ agagharịkwala aga ya bụrụ nwa amụọ nwoke ya bụrụ nwoke amụọ nwaanyị ya bụrụ nwaanyị It's Bami on the beat. Tata bụ ụbọchị Chukwu jiri gị chọọ nne na nna gị mma ahụ. Anyị ga-agbakọta n'obi aṅụrị ya na obi ọma. Aṅụrị ncheta ụbọchị ọmụmụ gị nwanne. Aṅụrị ncheta ụbọchị ọmụmụ gị nwanne. Anyị ga-eri, anyị ga-aṅụ, anyị ga-enwe aṅụrị. Maka na Olise alụgo ọlụ. Tata gị na-agbafọ n'afọ gị. Chukwu agọzigo gị. Ngwanụ pụta bịa gbara anyị pụta gị gbara anyị egwu ndị ọma egwu ndị ọma egwu ị ga-agba egwu aṅụrị egwu aṅụrị egwu aṅụrị ncheta ụbọchị ọmụmụ gị egwu ị ga-agba egwu aṅụrị egwu aṅụrị egwu aṅụrị ọranaeze gbakọtanụ na-amụgo nwa ka nwa ụbọchị ọmụmụ na-amụgo nwa ka nwa ọra obodo gbakọtanụ na-amụrụ nnukwu nwa ọmụmụ na-amụrụ nnukwu nwa nsọtụ ụwa gbakọtanụ na-amụrụ oke nwa na-amụrụ oke nwa ọla bịara ije ka iriribe ka ịṅụrịba bute egwu aṅụrị maka nwa bịara ụwa bịago ya bụ na amụọ nwa ya bụrụ nwa amụọ nwoke ya bụrụ nwoke amụọ nwaanyị ya bụrụ nwaanyị tata bụ ụbọchị